Mechanic. Okay, I listen to now. It's very low. I forgot. We have only a quarter moon. This is our second man. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na aka kparala otu nwa ikorobịa onye ori bụ onye nke zụchara ihe niile o zuru ma zuru ọgwụ agwọrọ agwọ n'elu ya wee na-awa awa. Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka ndị ọrụ nchekwa obodo akparala otu nwa ikorobịa onye ori bụ onye nke na-atụgharị ihe mmadụ ibe ya nwere ya ghọrọ nke ya n'otu ntabi anya. Nke a mere n'obodo Enugu Ezike nke dị n'ime okpuru ọchịchị Igbo Eze North nke steeti Enugu, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ha bụ ndị ọrụ nchekwa ndị jidere ya na-agba ya ajụjụ ọnụ. Na ya bụ ihe onyonyo nke anyị nwetara ka ha nọrọ wee gosi ọtụtụ ihe dị iche iche nke ya bụ nwa amadi zuru ezu, bụ nke gụnyere otu ụgbọ ọgbatumtum, akpa osikapa abụọ, ọtụmọkpa abụọ agwọrọ agwọ ma gwosie ya ike, otu akwa bụ nke o kwuru sị na ihe mere ya ji wee zuru ya bụ akwa bụ na akwa karịrị akarị na ụlọ ebe ya si wee zute ya, ya na ọtụtụ ihe ndị ọzọ nke eji ebi n'ụlọ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'obodo Enugu Ezike nke steeti Enugu. Ka m bịakwanụ. Ya, akpata gebe ha. Oya, ushike ka mwini kuna. Uche onye. Uche atom. Yele akugote me enwe. Ya? Yele atame shini ta yele enwe. Ura mi ayesi chi ndi fuloshi. Mechanic onye. Oya? Mechanic. Okay, I listen to now. It's very low. I forgot. We have only a quarter moon. This is our second man. Na bonye bi na ye video. Na we bi na ye zute rice na no shi. Kekere bonye ai ko meke na we na patara ya bi na ye zute rice ya. How many bags rice? These 2 bags. This is the bomb. Okay, machine here. Where be na ye zute machine? Na konye nkane. Okay, mbe fa na ibu ni ya. Foam here. Where be na ye zute foam? Najara, na bonye Najara. Okay, my young man on a phone, my papa. You will get you na. Just Sarah. You will get you na. Okay, if you're here, where is she going to fer? Okay, now ben she fit machine be she have to fer. Rag me na way. Sam here. Okay, me the phone. Video ro. Cut that video. Cut that video. Yeah. Okay, gas cooker here. Na bambo gas cooker. Me go have the machine. Sam here. Stove. Tangent. Cotton here, where is she? Cotton. Now wait. Okay, we should put a bad we should have to cotton. Where is she have to talk on you? Oh, yeah, about Dube. Dube bonye. Dube we be ko. Bi shi be to ogbonye. Ogbonye. Yeah. No, ogbonye bi shi be ko.
aha ọkụ ikirichala ya bụ ihe onyonyo ugbu a nke akụkọ ụwa gala. O nwere otu ozi dị ezigbo mkpa nke nsị ka m wetara unu mana mgbe ọbụla m hụrụ ihe bara uru ọ na-amasị m nke ukwuu iweta ya ka unu bụ ụmụnne m soro m wee hụ ya maka unu sokwara wee nweta elele ya. Maka ọtụtụ ndị mmadụ bụ ndị na-achọ ebe ha ga-azụ data, ebe a na-ere data, ebe o bere ego. O nwere otu nwanne anyị nwoke bụ onye nke Chineke zipụtarala ka ọ zaa ekpere nke ahụ, bụ nwanne anyị nwoke ama dịka Odimsko Enterprise. Ya bụ nwanne anyị nwoke na-ere data ebe ọ dị ọnụ ala. Ụdị data ọbụla ị chọrọ, maọbụ MTN, maọbụ Glo, maọbụ line ọbụla, ọ bụrụ ha na ọ bụ line a na-eyuzu na Naịjirịa, ya bụ nwanne anyị nwoke ga-eresi gị ebe ọ dị ọnụ ala ma resikwa gị ọsịsọ mgbe ị chọrọ ya. Ogologo kwa dị mmanụ ka mgbede ka anyị nyere anya n'otu ihe onyonyo na nkenke oge nke ya bụ nwanne anyị nwoke zipụtara ebe ọ nọrọ wee kọwaa ka o si ere ya bụ data nke ọ na-ere. Ka m bịakwanụ. Hi friends, have you heard about Odimsko Enterprise? Odimsko Enterprise is an enterprise which deals with the selling of data. In Odimsko Enterprise, MTN, Airtel, and Glo users will purchase 1 GB at the price of 300. MTN, Airtel, and Glo users will purchase 2 GB at the price of 600. MTN and Glo users will purchase 5 GB at the price of 14. MTN and Glo users will purchase 10 GB at the price of 28. And Airtel users will purchase 5 GB at the price of 15. Airtel users will purchase 10 GB at the price of 3,000. Then for 9 mobile users, you purchase 1 GB at the price of 250. You purchase 2 GB at the price of 500. You purchase 3 GB at the price of 700. And you purchase 10 GB at the price of 2,000. And all data bundle is valued for 1 month. Yes, it's valid for 30 days. So call this number to purchase that in a cheap price. The number is 070 10 95 0190. 070 109 50190. 070 109 50190. So call the number to purchase that in a cheap price, and also follow our page Odimsko Enterprise to know more about our data plan business, and also to know when our number, that's our customer care line, is being updated. Thank you very much. Thank you. We love you all. Ọkwa ikirichala ma hụ ka o si wee kọwaa ya bụ ihe gbasara data. Ọ bụrụ na ị chọọ ịzụ data, ụdị data ọbụla ị chọrọ, nke ego ole ọbụla ị chọrọ, ị kpọtụrụ ya bụ nwanne anyị nwoke na akara ekwentị nke a o wepụtara nke na-egosi n'iru ihe onyonyo a ugbu a, ka onye gị ya bụ data ọsịsọ ma ebe o bere ego. Ọ dị mma, o wee bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu esi eme ya, deere ebumnuche gị etu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị. N'uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu ya esonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.